and the network the bad. Okwada day I know network. Yes, with my moderator. Yeah, okay to now. That's why. Why you go so phrase? I was there when you were sir. Egalaga me hishi this girl. Yeah. Imele hishi. Yeah. Yawa neku no front takre. Ele ho front. Mego. Imege ego. Yeah. Bia nne talk now. Omele ego. Yes, sir. Huh? Yes, sir. My brother, kwe mani here mege back up on social media nine. Amam. Nga ni ru to wagi him chole jogi. Oh yeah now. This girl now, ele bi mitria. Oh now your life. Na my platform here. Yeah. Game it ye. Yeah. Bi mitrele he gwara ele oti she bam yen. Emiti me na bia Bokwa kudishi. Pupo ba hi kudishi. Bishop. Don't come here get better koshibesa. Go ahead. Ele Dimitria. Iyo mama na mma na chi no chi na. Ihe ma mere na gịnị mere. Ha ma mere na gịnị mere bịa kele Chineke nga. Bịa kele ụmụ ndị Igbo hia. Ge bịa takoshibesa. Enyi atako ima na nwere iwe mgba. Eweniwe. Ịchọchi hia mebuto gị. Oya gwa mo tishi meet e. Oh na your life. Ele tishi gatawa gwa where. Okay. That day ibugote ya mana omare mepe kamera bịa butuo ya mụ asịkwa ka mgba touch bịa gba touch ọbụkwa ihe like from there ekwubezie Parents gị na parents ya unu esetụlọla ihe isi na yes ọ gịnị ya na ugbu a mụ na ya nọ ya unu abụọ chili aka unu elu ya na aha gị bụ gịnị ayachimi aka gị nne chili otu aka ya unu repeat after me Chiokike Abia ma Chiokike Abia ma gba aha nwunye gị Mmesoma ga aha gị nwa gịnị Ikechukwu Chiokike Abia ma lekwe Mmesoma na Ikechukwu ụbọchị taa ha amatala onwe ha n'ihu akwụkwọ nke husband 001 ha mitiri na Nigeria takụrụ ha sị na ha ga-alụkọta na Nigeria takụrụ nwa agbọghọbịa echeweghị mgbe ọ hụrụ onye n'obodo oyibo ya hụ onye riri eri nọ na be anyị na-adịghị otu ọ dị ya sị ka o sowe ya bụrụ odogwu nọ na be anyị ya dị demio onye gwara gị si iwe odogwu onye gwara gị si iwe repeat after me ihe ụla mkpụrụ gị ikwe masị iwe onye riri eri ya hụ onye riri eri na be anyị ya sị ka o sowe ya bụ odogwu nọ na be anyị sị ka o sobe ya esowe ha the man aga akwụ ụgwọ isi ya sobe the man eji akwụkwọ ụgwọ isi ya ụbọchị taa ọ ga-adịrị ha na mma ọ ga-adịrị anyị na mma ọ ga-adịrị na mma na eke dịrị na mma na ore dịrị na mma na afọ dịrị na mma na nkwọ amen ọmụ awụ online godfather unu na marriage unu whether you like it or you don't like it ihe bịa na dị afọ ole 25 nwokorobịa dị afọ ole 33 my sister gee ntị marriage anakwa atọ ụtọ nna gekwe ntị enwekwa nwaanyị wee ezigbo mmadụ ị na-aghọta nna uche ndị a inwe ha na this two understanding unu efulo ọ ga-adaba mana orukwe nke akụwa ọkpọ amakwa aka ọkpọ bịa nne gị mekwe gị jọsụ nọ jiri nwayọọ lakụrụ mpa gị na mma gị ma aka ọ ga-ọkpọ akpọkwala nwoke ibe m taị nọrọkwa ọfụma ọ na-araghị ọtọ ma ọ na-achịteghị gị ama gị mee ka shọn imere ya anaghị gị ama kwenụ ihe mgba gị na gị nwa ga-eji aka gị na kọntrolu na direct ya sị ya tibi ya n'ime tinye otu a akwenụ ihe mgba gị akpa amụ ya enwe nga akpara ya akpa okay my brother Echọrọ m isi na igbugote m
Ese? Echo miss ni bugotem. Mbugote gị ngole. Okay, kube. Awe nu ahem na-ekwu here. Mba na. My brother, kwa amụghị ịrụ akwa ọrụ. Active. Ọ dị active ka MC Bishop. Ihe eji azụ nwa, ihe eji achọ nwa, achọrọ m hụ ha na traditional wedding or ihe ọwụla wụ anything nga agbara nkwụ. E nwere picture or video nga agbara nkwụ gị. Let me see it. Show it online now. Mhụ ha ya then achọrọ m support unu. Ya na m hụ ya ọ dị genuine. Ebe a bịara kwụ ụgwọ isi ma everything. Mụnwa personally chọrọ support unu. I'm mepere na your TikTok. No. Nke a bụ imego nzuzo nke a Ihe ọwụ na Lagos dị ya. Mba n'ọkụ Shaluka ka ngosi gị ebe Anakwa m support marriage emere na Lagos. Mbọbọ Lagos. Oswole. They play the show. Nah. Always oku na ịgara m n'azụ. Ga-eme hina. Agbarala m gị mmehie gị. Agbarala m gị. Ana m support unu. Ihe ọbụla m na-enye gị na ihe ga-eji zụta ihe nwa na-edewe. Na-edewe. Gbọrọ m account number after this life. Ị ga-ahụ ma ihe ahụ nọ ihu akwụkwọ. Ị ga-ahụ ihe m ga-send unu. Gbọrọ m your account number here. Thanks, sir. Account number gị. 0419. 0419. 66. Bishop Eweniwe bụrụ m ya n'isi. Ka mkpọrọ my own. Eweniwe. 322. Eleke wo 322. 222. 2 ito. 619. 82. 64. Bank. A UBA. new customer just messaged you on TikTok. Reply now. 2 ito. 619. 619. 8264. Yes. Ga m ga-ahụ dị ya. Yeah, for Francis Madoka. Active MC Bishop. Ya nwanne, aga m support gị. The little token m ga-enye gị. Take it, get were na-azụ ihe nwa. All right. Achọm ka ị gaa n'ihu ezi ebe ahụ nọ advert. That is a way of also supporting you the more. Gaa n'ihu ezi ebe nọ advert na your signpost. Okay. Akwụna hụrụ ya. Unu hụ ụmụ okorobịa na my life unu neglect ha. Onye ka nọkwa Nigeria o. A small young boy of 30-something years. Ichege onye n'obodo oyibo. Nwatakịrị ewetu anya n'ala select ya the young man sharp. He dey play the show. Nna ga na your workshop our office gị dị ọgụwa nwe ebe a. Oh, more. Jụwa nwe ebe a. All right. Bro. Ya address maka ndị chọrọ support gị. Okay, I know. I know 49 Candles Road, Barua. 49 Kangos Road, Barowa, right? Barua, Baja, Lagos. All right, congratulations once more. Congratulations. All right. I got a post to here. Take note. The whole thing will be posted. You understand? Now, after every, I want to say Chukwu Kike goes you no.
nne kulukwe dana wokwa ga bia were anya na atiwe na ege ya wokwa nke gị. His money no be your own. Yes. Hey guy. Agwachapala nga ege ya wokwa nke gị guy. Ekwishi ya nwa bingo. Oh, amombo. For ebe ihe dị ka na Hoffman. Okay, sir. Fais pas dans ta télévision là. Ça l'aime ba. Banyo that television. Make a banyo that television me get tell get back to them here. Fais for back to the television while him say be for important something. Fais for back to the television while him be for interview. Abatola mi asa abatola. E ga di lazy di no di wele reboot back to television. Chile ka ba go kuma pigo. Ita ko shese ya be puto gi here. Sai we paliwe. Ah, network mere m si no ebe ahụ. Akwe mani ha wele mere ba ga pa ni wa kwodum. Nga di room e wo interview. E dia fole. Adam 35. It is 35. Yes, sir. Sugar auntie. Bracket sugar mommy. Sugar auntie, sugar mommy. The way phone na like be got to get that mass. Viewer just messaged you on TikTok. Reply now. Okay, sir. The way phone na straight ma hon ko ganya. Mama na mo go on the metal la. The way phone na straight ma hon ko ganya. Okay, sir. Hey, Chineke no. Oh. Ima ho ta se besin gi sa nwa mamre. Ima ho ta se besin gi sa nwa mamre. Meslata to ko ga, meslata to ko ga. Cat. Gaparo kunde ma fence. Tono. Wepo attachment. Wepo attachment na so tele. Look at. Enyele hi diga kwaro kun omu nwoke ke bia nga afom ga nwan. Ha? Ha? Enya weraka be skate ga. Weraka be shop skate ga chile ka bagoko. Weraka be shop skate ga branga abo hegi be to loss asesa. To no asesa. Oye riri. Weraka fa skate ga ni mi bugia. Wa bingo muna. Branga bia wege ngadi no ge. Paroko ndero aro mesen bia ga bia nerem. Oteli nwen. Nigga run na nepa. Turn also, let him prepare you prepare the meter. Huh? Bishop amakwana ma oti chukwu jikeru. Wara ka fega skate ga ni kegi. Wara ka fega skate ga ni kegi ma ima bora mi kenga. Le mania front. Look at. Ikimwe. Parokwu onye rụ ọrụ mensen. Parokwu ndị injinia na elu meshi ụlọ. Nwa bingo. Look at okwu ndị kwa gbamgbam. Okwu gara aga furu. Da were phone gị. Gwa ka emotoro teshe tukuru were phone. Branga boge were ke sharam widows mind ga.
bora me kenga. A church here, remove you. I'm not playing with you here. Cabo not at 5 years. Markesh to Krala. Markesh aton as Utelega Hariji. Panti no konye mwana apukanti. Bohezegi. Ijomola. Ofu nwa nwoke. Ele hi mega ge moto ge toto imo kwa aloro galo. Awagi ihe mega ọ bịara n'elu m no mechazi work. Ele hi mere no mechazi work. Ọ nwụrụ anwụ. Ew. Donna. After ọtara gị nwụọ n'elu gị ka ọ tara gị lama ya nwụọ n'ụzọ. Ọ nọtụrụ obere before nwụọ. Elu ụtọ ọ nọ obere, ọ nọ n'elu gị obere before ya nwụọ ka ọ tatara gị lama ya nwụọ n'okporo ụzọ. Ele kewo m na-ewe na. That's ọ nọrọ oge na ọ tachara ọ nọkwala like after nwa m nọ 5 years. Mere me explain. I want to give you a call. All that after some years, some days, yeah. Accident. Okay, accident, buri. Donna. When you call me, before you allow. Moto buri awo tipa ko bicycle ko okada ko keke. Ya nwa ji moto nke ya jam moto. O ji moto ya jam moto. Ele moto ogbaga o ji jam moto ọzọ. Lexus 350. Donna, my sister Donna. Moto ndị Yahoo mere nwa agbọghọ bi anụrụ n'ọnọdụ single motherhood. Moto ndị Yahoo, moto Lexus. Donna. Maybe should I watch him? Port Harcourt. You walk on your bed. I'm on Abia State, Obingwa. Ebe no Obingwa. That is na Omobiakwa. Ebe no Omobiakwa. Umebere community. A new customer just messaged you on TikTok. Nwe mụrụ nwoke a na ọ dị afọ ole? Ọ nọ 9 years. Gịnị ya bi? Mụ na ya bi. Ịgbala ji ike. Ọ bụ na m na-akpụ ya akpụ. Ịkpụga dị aja akpụga. Ele ihe iji akpụga ya ọwụ klipa ka ọwụ shiri dik. Ịwa ọchịchali ya kwa izu ole ike ịwa ọchịchali ya. Mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe for Chineke Agbagoko. Subscribe or like ya get share ya. Awara ya bagi. E watch it ya get back. You just know what ya taku share the game for what? Subscribe or for this place Chineke Agbagoko. All shaving stick. Ọ na eru well. Okay. Oru mkpọ ya. Okay. Shaving big with the boaje. Purana ga ka no intat. Nwa m mgbe m mụrụ ya okwe ga-aṅụ ara so mkpụrụ ara m ka ama ya. Elekwana ihe chiri ya. Okwe bugo pọmpụ ya m nye ya. Leke we pompo ya, le him by pompo ya. I'm vulcanizer. I don't need all the vulcanizer keja pompo ga before nwata kranguma. Mba na-eji breast pump. Nothing mother breast pump. Okay, na-echi ihe nwa gị ọnụ n'ara gị.
Because I'm not na-eme business, so enweghị m time ịnọ na yard. Mbịa mpọmpụcha ya m dosa ya na warm agawazie. Simple mother is yourself. In power bank menu. You pump around for how many months before how many months keep pump around what a crane on pump? Sir? How many years it comes gone around pump? 2 months. 2 months. 2 months can one game when a pump. Yes. Bido nye wazie ya akamu. Norebem gada hụ ọfụma. Mmiri zoga onye kwubata inside. Mmiri zoga. Face enu pụọ na window ahụ face ebe m gada ahụ ọfụma. Sir? Pụọ na window ka m na-ahụ gị ọfụma. Okay, sir. Gịnị ka ị na-arụ? Sam na-ere ahịa. Ahịa gịnị? M na-ere shi ụmụ nwoke. Ị marala nri eshi? Ka m na-eshikwa nri. Any African dishes m ma ya eme very well. Ụmụnne gị ọ dị ole? Sir? Ụmụnne gị ọ dị ole? Anyị dị bụọ. Ofu nwoke ofu nwanyị. Enwere nke nwere goof. Sir? Iji aṅụ goof. Mba ana m aṅụ ihe ọṅụṅụ ma mmanya ana m aṅụ. Mpa gị na mma gị ha dị ndụ? Mpa m anwụgo. Ndọ na gịnị gburu mpa gị? Room. Sir? Gịnị gburu mpa gị? Ọ rịara ọrịa well. Ọ rịara ọrịa nwụọ. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kpọọ phone number gị. Ịwọchịchala kwa izu ole ike ịwọchịchala ya. Mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe or Chineke agbaghị ọkụ. Subscribe or like ya gị share ya. Ọwara ya agbaghị. Ịwọchịcha ya gị gba nkịtị gị just know what ya takushi eze gị for what? Subscribe or for this place Chineke agbaghị.